ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ụdị akụkọ nke anụnwa. O wee bụ na nwoke unu na-afụ ebe a bụ onye si mba US wee nata Naijiria ka ọ kpọrọ nwunye ya wee chighakwa na mba US. Ọkwa na ya ka nwoke nọzi wee detu unu fụrụ ya kịta ọdụ ka onye ala na nwoke na-akọwa na ọ makwa ife emeri ya eme na ọ marakwa ka o si wee si na Nkwele nke dị n'Isu n'Imo steeti wee nwetakwazi onwe ya na Abia steeti. Nwoke wee na-akọwa na-enwelu ndị nwa buru ya wee buje ebe nwa na ebe o nwetazikwa onwe ya kịta anụnwa bụ na Abia steeti. Nwoke amakwuo ọdịrị ebe ọ nọ ndị na-agba ya ajụjụ ọnụ bụzi ife na-akọwa nọ na Abia steeti bụkwa na ebe nwoke nọ. Unu ya abịa ka unu gere ife nwoke kwuru na-akọwazikwa na ebe unu fụrụ nwoke anọ na ana kịta anụnwa na ekwu ọta ekwezikwa ya akwụ maka na agụụ akwana na nwoke mmadụ ahụ. Unu ya abịa ka unu gekwa n'ife onye mere ife onyonyo nụkwa na ajụjụ ọnụ gbara ya nụkwa n'ife nya bụ onye kwuru maka na asụsụ nwoke na-asụ ka o si ekwu okwu ọ na-egosi n'eziokwu na nwoke esikwanụ mba US wee nata. Mana o nwere ife nwoke na-ekwu ebe a gbalụmgharị ọ na-asị na nne ya emetara ife nwa ka nna ya metara ife nwa na amala onye metara ife nwa na asịgwu ya na ekwe ha agwụ ya ka hapụ unu ka unu ga-enya bụ ife onyonyo unu ga-eche aka ichi ya azụ. Okay, lewa anya ba. Okay. Ke his no aha gị? Nzewihe. Nzewihe. Orisakwele Okoma Iwuala. Okoma Iwuala. Onye Nkwele Isu. Yes. Okay. Isi na ma otu isi bịaru ebe anyị nọ ugbu a. Truly speaking. Ama m otu bịaru here. Is the magic. So, my wife, I'm a married man. I came to Nigeria, I got married, you know. So, yeah, I thought that I got me here once, so we may lay here on jump, Maukan, and I have anything. So, we are all in so good. Oh, where have you been? In the US. You were in overseas? United States of America. Oh my God! So you came back? I came back. He belonged to America. I saw Ogahama. These people saw Ogahama. Now married and child bearing Ogahama. Believe it or not. You know. Obukwangini bu obumam onye mmete ko onye na mmete. You know. And I ekwa azagi go. Okay, so who means Laro Isu now or any Nimo State? Okay. That's right. Or please, the public, I am making a video of this man. I met him restless on the way, hunger. That is, he cannot stand up as he's standing here. Yeah. He's very weak, and he's complaining that some people bundled him. So all the way from Isu is it in local government? I am not in local government. Okay, in Isu local government. Isu local government. Yes, local government. But in the village proper, I have again. The village was Isu. Okay, Isu. Okay. Dimna Nume in Isu local government of Imo State. That's right. That is where they bundled this man. Maybe drugged him, so he became restless and does not know himself again. Till they brought him to a place that he does not know. As he's here, this is Mbause, Isi Alangwa North, Omade Bono, and how he came here, he does not know. I am appealing to Ndi Imo Nile, Ndisu, wherever you are on Abia State, in Isi Alangwa. Please, if you see this video, share it, and any help you can render to this man to get back to his destination. So least he dies here. Maybe that is the thinking of the person that did this kind of heinous crime. Please, that is my appeal. Thank you and God bless you. Thank you very much. Remain blessed. Unu anụgo n'ife nwoke kwuru na nghọta nke m ife na-eme nwoke a ote ha aka n'ebe family fa nọ. Enwere ike ndị family fa a na-asị kịta kafa bịa kafa gbọrịa ike ọ bụrụ na aka fa dị n'ife na-eme nwoke a unu fụrụ ebe a kịta anụnwa. Ọdụ unu ka ndebe ezinụlọ ya fa achọkwọrọ nwoke a mgbe afụ debere nwoke a kedu ife fa mere fa ejere na nke ndị uwe ojii fe were foto nwoke anụnwa pụta n'ihu akwụkwọ gosi ndị mmadụ anyị na-achọkwanụ nwanne anyị dị etu achọ o sikwa US wee nata na amazikwa ife mere ya na-achọ ya achọ bikonu onye ọbụla fụrụ ya
ka okwu ebe ọ nọ ka anyị bịa kpọrọ ya ntu onye a si wee se ya ife onyonyo tinye n'ihu akwụkwọ ọ bụ na ndebefa welụkwalụ foto ya mgbe ahụ tinye n'ihu akwụkwọ onye ọbụla fụrụ ebe nwoke a nọ n'Abịa steeti fụ foto ahụ etinye n'ihu akwụkwọ faya ama na nwoke anụnwa fa akpọọ nọmba etinye ka fa bịa kpọrọ ya ife ya emekwa nwoke o ji wee nọrọ n'ụdị ka ọnọdụ abụ ndị a na-anọ n'obodo oyibo iwere ego na-enye ụmụnne maọbụ oyiwu rụọrụ m ụlọ gotalụ m ana meelụ m nke a debelu m ego a ike na nwoke enyechagonu fa egonu ike nwoke natazie ka ọ nụọ nwaanyị ngwa nyechiyezienụ m ife nyere unu ụdị ife a na-esi ebute ọnọdụ nwoke anụnwa nọ kịta anụnwa and ife na-adịsokwa ebute ụdị ka ọnọdụ abụ ị na-enyefe fa na-eri mgbe isizi ka ị nwee famili nke ka ị nwee ezinụlọ nke uchefe wee bụrụ oo na ọhọ kịta na-eyi azụcha anyị maọbụ na anyị eriwucha bụ ife nụọ nwaanyị ụfọdụ dị achọdụrị ka ndebefa nụọrị ncha ncha ife ụfọdụ chọbụ ka a na-ebuterefa ka fa na-eri ka fa na-anyụ ahụrụ pụọ mbọsị fa fụzielu na-ịchọghị inwe famili nke eburuzie agha wee so onye mana onwe onye nwoke a nyere ego debe ma ndị o nyere ego fa gotarị ya ana ma ndị o nyere ego fa lụgharị ụlọ onye mana fa alụrụ ụlọ nwa onye mana fa egotara na nwa onye mana fa eji ego o nyere fa wee jee gbara iche na mmadụ bụ ego gbara ụwa mgbede gurudorime lụọ ụlọ nke fa nwoke anatazie nyenụ m ife nyere unu eburufa nwoke jee tụwa ihe n'ajọ ọfịa mee ihe nke fa merie nye gaghị eriri gị azụ na ọ baziri fa uru maka na fa afụgo na nwoke anatagonu nụọ nwaanyị na ntu ọ nụrụ nwaanyị na ọ ya da enyezifa ka fa debe rie emefa nwoke nye agaghị eririzie gị azụ hei Chineke nna biko zọbakwa ndị n'ụwa nke anụnwa ịmarụzikwa ife ọdụ ụkọ ife merụ nwoke o ji nọrọ n'ọnọdụ a uche onye adịkwa njọ itile anyị ebumnobi nke na kọmentị anyị afịa mana nyere m aka ka ịtụsie ife onyonyo a ka ndị makwanụ nwoke bịa ma ka fa ya esi kpọrọ ya udo chekwanụ